Igbo ndị ọma na-ege m ntị ekele m ekelesi unu ike tata nwanne nwoke bụ Maazị Uche Ndị Igbo bịara n'ọgbọ ka o si abịa n'ọgbọ iwetara unu ozi ọma ahụ nke ịma ị na-anụbụ na mbụ nke ịma na ọ ya abụ ọbịa ụtọ anyị ụtọ anyị mụkọrịta amụ maka na ọ ruru unu ka m ji aga ọ atụmatụ unu ka m ji aga n'ihi na afọ mbụ Uche mana ịmana afọ mbụ Uche abụrụ na m ka onye ọrụ ịmara ife ihe dị n'ime ihe a bụ na tata ya etinye ọnụ n'ihe gbasara ihe ndị gọọmenti anyị na-ekwu ka mara na ọ ya agakwa ọma nga anyị bụ ndị Igbo nke tata bụ okwu anyị abụ atinye ọnụ onye ọbụla ka ndị Igbo sị anyị kọta mamịrị omegịnị ọnụ omegịnị ọgba ụfụfụ nke tata abịa si anyị na ejere na National Assembly anyị na-ekwu okwu maka egwu a na-agụ iji ma obodo anyị bụ Naijiria nke ndị bekee na-akpọ National Anthem asị na atụgharịa ya ka e hụrụ ka agụbazie nke gboo wee hapụ nke a na-agụta wee na-ajụ ndị na-ege m ntị ihe kwesịrị ime na Naijiria kịta dị ha ọ bụ ihe kwesịrị ya bụ ajụjụ ewepụta tata ka a mara na ihe kwesịrị ime ihe ọzọ ka ekwesịrị ime maka ndị Igbo sị na onye biya na-agba ọkụ ama hapụ biya na-achụ abụzụ mana nke a dịzị ụmụ nnọọ ka ọ ga-agbajuo m akpa ọ na-agbawa m ọnụ wee na-ajụ biko ndị na-ege m ntị ihe a ka e kwesịrị imebe ihe ọzọ ka kwesịrị imebe isi m kwuo abịa n'uche nke m abịa mfụ na agụụ dị n'obodo ihe isi ike dị n'obodo igodo onye a na-eri n'ọnụ na-apịaji ahụ ịkwụ ụgwọ ụlọ na-apịa ahụ ịkwụ ụgwọ ịbụ ụgbọala ji ebe na-arụ ọrụ kwụ ụgwọ ụgbọala ahịa ahụ iriri nri ụtụtụ ma nke efe na nke abalị na ahịa ụgbọ ahụ ndị na-afụ maka ihe gbasara ikpe anya na Naijiria obodo anyị Naijiria eje na-ekwu okwu maka National Anthem ụmụnne m biko amụrụ m aghọtara m maka mmachi na ụra na ọnwa abụkwa n'ofu ihe mana ka o si na-adị achọrọ m ka unu tinye ya ọnụ ka mara na ihe kwesịrị ime ka a na-eme kịta ka a ga-ahapụ mmiri were mmanụ wee sabazi ahụ mmachi na a ga-atinye ọnụ n'ihe gbasara mmanụ aja agba ụgbọala nke bekee na-akpọ fuel ka ma na egwulete gị ala ka ma na nri ọya ada ka ma na ihe isi ike ebelete a na-ekwu okwu ma aghọtaghọ uche m ka m na-ekwu amụrụ m uche gị gụ ọbụla ege ntị mana ekwutere m ya tata ka ọ ya abụ ige ntị itu arụrụ gị inweta arụrụ gị maka ndị Igbo sị anyị kọta mamịrị ọnụ eme gịnị ọ bụ ezigbo ofufu erụrụ gị ihe ya atụ n'ihe a ga-eme ka achịkọta ya ọnụ ụwa niile elu maka ya achịkọta ya ọnụ ewepụta owe mmụta ofu mkpụrụ gbara ọkpọrọkpọ n'ihi nke a anyị na-asị gwa nwoke na-ege m ntị gwa nwaanyị na-ege m ntị ajụ anyị na-ajụ tata bụ ọ bụ National Anthem bụ ihe kwesịrị ikwuwe kịta ka ọ bụ ihe ọzọ ya bụ ajụjụ gwa abụ onye nụrụ ya kịta gwarị uche n'ime ihe a ka ịsa ya anyị ka anyị mara na ihe kwesịrị ime ka ọ bụ ihe kwesịrị ime ịchọrọ ịsa anyị okwu a ị ga-enweta anyị na Procyon RTV Procyon bụ Procyon gbakụchukwu enwetakwa anyị na webụsaịtị ị ga-enweta anyị na www.procyonrtv wee nwetakwa anyị na 08122807671 wee nwetakwa anyị na 08094646206 ebe a ka ị ga-enweta anyị nweta ikpọ ha n'anya anyị na-agba girigiri na-abịa n'ihi na ndị Igbo si n'ọnwa anyị kọta mamịrị ọnụ eme gịnị ọgba ụfụfụ marakwa na afọ mbụ Maazị Uchenna Ijegalụ onye na-ewetara unu anyị bụ ndị Igbo na Procyon Television and Radio ọ ndị bụsọz anyị fụ ndewo.